My dear brothers and sisters in Islam, what is the present reality of Igbo Muslim in Nigeria? We are Muslims are in minority. Present reality, sadly today, some of our Muslim brothers and sisters in Igbo land face persecution, maltreatment, because they are Muslim. Chai! Ndị Igbo anyị ata n'afụ n'otu obodo a biko n'ọkwa unu afụgo nke na-ewuzi na Igbo Muslim ka o wee dizie ka etu esi akpagbu ndị Kristian na ugwu Hausa ka ọ dịkwuo ka esi etu akpagbu ndị na-akpụ isi n'ala Igbo. Ọkwa unu afụgo nke ha ji wee pụta na ndị Igbo bụ ndị na-akpụ isi n'ala bụ minority na a na-akpagbu ha na be anyị. Ọkwa unu afụgo unu afụrụ nke ha ji wee bịa ka ndị Igbo anyị mepee anya dịka azụ. Mana ofu ihe ga-agbagwoju unu anya n'ihe a bụ na ọtụtụ ndị Igbo a na-asị Igbo Muslim ọtụtụ n'ime ha bụ ọkwa ndị Igbo, ọtụtụ n'ime ha bụ ndị ugwu anọ na be anyị pụtazi ha na-asị na ha bụ Igbo Muslim ka ọ dị ka a ga-asịkwa na ndị Igbo anyị na-akpọzi isi n'ala. Ọtụtụ n'ime ha bụkwa ndị Igala. Ụmụ nwanne m unu anụghị ndị Igala ọdịdị na Kogi ka ọ na Benue na-apụta na-asị na ha bụzi ndị Igbo Muslim na a na-akpagbu ha n'ala Igbo. Ndị be anyị ga-emepụkwa n'anya ka anyị mepee anya dịka azụ. Ọkwa unu fụrụ ihe na-emeziri kịta ka anyị mepee n'anya onwegodi ihe ọbụla a na-eme ka anyị wee uche anyị dị ya na ndị eburukwa n'ọzọ bata ha eburu n'ọzọ bata na be anyị. Eziokwu na o nwere ụfọdụ ndị Igbo ndị akpịrị ego abụgoro ọnụ enyechara ego ha wee kweta wee kpọba isi ana but ha epekani just a fraction. Anyị chetara oge gara aga ma kịta onye na-achị Imo steeti mgbe ọ pụtara na-enye ndị Imo steeti ụmụ nwanne anyị ego n'Imo steeti ka ha kpọwa isi n'ala o wee buru nde naira one na-enye ha ka ha tụgharịzie okwukwe ha. Ndị akpịrị ego a wee jenara ego wee na-akpụ isi n'ala. Biko kedu ụdị arụ dị ihe a ndị be anyị? Nwa bụ nwaafọ Igbo, ezigbote nwaafọ Igbo akwụrụ ụgwọ wee were ego wee lata gị ka ị bịa butere anyị omenala ọdịnala ndị ọzọ abụghọ nke anyị, ka ị butere anyị ihe a ga-emebiri anyị obodo. Ihe ị metere ga-eso gị na ụmụ gị ọma mmetụta anyị bụ ndị Igbo. Gị nwa akwụrụ ụgwọ i wee were maka akpịrị ego ka ị wepụtara anyị ihe a n'obodo anyị. Ifuru ya ekwensu ga-akpọ gị na ezinụlọ gị ọkụ ma biko ka m hapụgodu ndị a kegodunu ntị ka unu n'ihe nwaanyị a kwuru ebe a. Nwaanyị a wepụtara ọtụtụ point ga-emepe anya ndị Igbo ọtụtụ n'ihe a na-akpọ Igbo Muslim. Biko nụ ka anyị ga-amụta ọtụtụ ihe. Ndewo na ụmụnne m, biko unu echezọkwa na like, share, subscribe. Daalụnụ. You heard him right. Persecution, minority rights. It sounds so innocent. Doesn't it sound like a cry for help? But do not be deceived. This is not a religion you entertain or treat with a kid's glove. What you just watch is the first step of a very religious ladder. They want us to focus on the word minority. They beg for tolerance today because their number is very small. But there is an agenda, because the history and the reality of Nigeria shows us what happens when the minority becomes a majority. When they are few, they ask for equal rights, but when they are majority, they stop asking for rights and start imposing laws. Look at the North. Look at states like Zamfara. It all started with, let us practice our religion. Then it moved to Sharia law for civil matters. From there, it moved to criminal matters. And now, they have a system where the constitution is pushed aside for religious law. Don't think it cannot happen to us here. If we entertain this narrative now, we are opening the door for a future where our customs are overridden and our freedom is negotiated away. We cannot afford to be this naive. And even now, to sell this agenda, they have to lie. Who are these so-called victims? We have seen the reports. Most of these claiming to be persecuted Igbo Muslims have been exposed as an outsiders. Many from Igala and other middle belt groups paid to wear the mask of Abu Mwaf Igbo. We saw the viral post of the Igbo Muslim woman that was crying for help, and she's been exposed as an Igala. They are important actors because they cannot find enough genuine evidence among us. Why? Because historically, Igbos are united by culture, not divided by religion. And it's a very dangerous tool to give an Igbo person because we are conservative in nature.
Why should we be scared as an Igbo person? Because we have seen this movie before and it ended in blood. Think about how Boko Haram started in the north. It didn't start with bombs. It started exactly like this. Innocent looking videos where sheikhs are preaching victimhood. Imams are telling young boys that they hate you because of your faith. You are special and you need to defend yourself. That victimhood have been morphed into radicalization. Then there comes the recruitment. Then the terrorism that have claimed the lives of thousands of people. Imam Raji is using the same playbook on our soil. He is trying to create the us versus them mentality in a homogeneous society. If we let this slide, we are looking at a homegrown extremism in the southeast. Not in 10 years, but very soon, you will start seeing Islamic terrorists in Igbo land, and they will justify this terrorism with this Igbo Muslim agendas that is trending now as a reason of them fighting back. Let's be honest, this isn't about faith. This is about funding. It is a business model. We can see the patterns. We see the so-called Igbo Muslims with cheaper cash links in their bios, quoting Quranic verses to beg money. It is a hustle. We remember the politics of conversion, when the governors would publicly gift millions to an Igbo Christians simply for converting to Islam. It creates financial incentive to sell our identity. We know foreign money from Saudi Arabia has historically flown into Nigeria to push the ultra-conservative ideologies. It happened in the north. It happened in the west, and now they want to open the tap in the east. They want to open up a madrasas and the centers to teach ideologies that are aliens to our land. But the biggest threat is 2027. Think about it. Who actually will benefit if the southeast catches fire right now? Who benefits if we are painted as religious bigots and unsafe? This is a calculated move to sabotage Peter Obi's presidential ambition. If they can frame the Southeast as a hotbed for sexual violence, that will undermine his credibility as a unifier. They want to force a federal crackdown, militarize our region, and distract us from economic development. They want to turn Igbo land into a battleground. And don't forget the dreams of Usman Danfodio, where he said that they will not rest until they dip the Quran in the Atlantic Ocean. And how are they achieving this? You can see now they have Hausa Fulani, they have Yoruba Fulani, and where is the next agenda? Is to have Igbo Fulani, and after Igbo Fulani, what else is the Niger Delta? So the dreams of dipping this Quran in the Atlantic Ocean is getting nearer if we don't stand up now and rectify this ideology that is invading our land. And to our eastern governors, this is a wake-up call. Stop playing politics with our lives. We need a proactive measures right now. Monitor the gatherings, not to persecute anyone, or to ensure that radical ideologies preached by imported clerics do not take root here. Enforce an anti-hate speech laws, track down the fundings. As for ndị Igbo, ka anyị were ire anyị gwa eze anyị ọnụ. Ejighị ihe eji agbana ntị agbana anya. This is a divide and conquer tactic. They know na ala Igbo, Igwe bụ ike. We have survived the civil war because we head on to each other. Do not let anyone fracture us now. We will not let our homeland become a testing ground for a foreign religious agenda. We will not let them import chaos. Spread this message, debunk these lies, protect our land. Yagazie. Ya gazikwara gị nwanne anyị nwaanyị, ya gaziere gị, ikwuru ọfụma, ikwuka ndewo. Gị nwa bụkwanụ nwa afọ Igbo akwụrụ ụgwọ ka i wee butere anyị omenala na ọdịnala abụghọ maka anyị amaghọ maka ya, ka i wetara anyị ịkpụ isi na ana anyị amaghọ maka ya. Ihe i metere iburu arụ ị na-ebute n'ala Igbo ga-eso gị na ụmụ gị, maka na ọma nleru gị. Arụ anyị na-ebute ama nler chacha. Anyị na-eti mkpu maka na o metụ anya, o metụ imi, o metụ ọnụ. Ọnya ka anyị ji ebe akwa na-eti mkpu ya, maka na anyị achọghọ ka ana Igbo gasa, anyị achọghọ ka ana Igbo gatọkọ, ka anyị ka na-aya nke anyị na-aya. Biko ama m ihe iche n'ihe onyonyo a. Biko ọ bụrụ na ihe onyonyo a masịrị gị, biko dere m ebumnobi gị n'efere mba ụwa. Ịtụsakwa anya, tụsaa ya ka ndị be anyị mepee anya wee fụ ihe na-emenụ, wee fụ ihe a na-ebute ndị akpịrị ego
ndị akpịrị ego ji maka ego wee chọọ imebi ala Igbo ka ha fụkwa ihe na-emenụ ka ndị Igbo anyị mepe anya. Propaganda ha na-ebugharị kịta bụ na Igbos are not tolerance, Igbos are not religious tolerance. Bikonu, ndị ugwu na-agba isi n'ala onwe na-enye ha nsogbu be anyị. Ndị ugwu niile na-agba isi n'ala na be anyị onwe na-enye ha nsogbu, mana ha hapụ ndị be anyị, hapụnụ ndị be anyị na ịgba isi n'ala abụghị omenala na ọdịnala ndị be anyị. Hapụnụ ndị be anyị meveru na onwe unu ihe unu na-eme, na unu niile juru be anyị na-agba isi n'ala onwe onye na-enye unu nsogbu, na ibutezi ndị be anyị tinye na ya. Maka gịnị? Gị nwa bụ gọvanọ bụrụ a politicians wee were ndụ ụmụ nwanne gị, were future ụmụ nwanne gị wee na-agba bọọlụ, wee na-egwu egwu maka akpịrị ego. Chetakwa ihe i metere iburu, asị o metere buru, emechaa ị ga-afụ ihe i mere onwe gị, ị ga-afụ ihe i mere onwe gị. Ndewonu ndị Igbo, ndewonu ụmụnne m, biko unu echezọkwana ịlaik ka unu tụsa ihe a n'efere mba ụwa ka ndị ụwa ndị Igbo anyị fụkwa nke na-afịọ n'obodo a. Ndewonu na ụmụnne m, tupu nchezo ihe a, na ndị Igbo anyị dị 100% religious tolerance na Nigeria. Nke anyị jụrụ ajụ bụ ịbịa mezie n'ike na iwu bụ na anyị ga-akpụ isi n'ala n'iwu. Nke a ka anyị jụrụ ajụ. Na ọzọkwa anyị jụrụ bụ ịbịa were ego jezie na-enye ndị mmadụ, na-ekezi ndị mmadụ maka ihe isi ike ka ha kpọba isi n'ala, were ego na-eje na-emezi ha n'ike na-ekezi ego. Nke a ka anyị jụrụ ajụ. Mana ndị Igbo anyị dị 100% religious tolerance na Nigeria. Nke anyị jụrụ ka nsi wee kwu bụ imezi anyị n'ike, anyị ekweghọ nke a. Ndewonu.